Goomenti Anambra State ekwupụtago n'etu uchi isi nakwa otu ndị ọzọ dịgasị iche iche bụ oke na oderi onye na onye ọbụla iji wee kwalite uto na mmepe nke ọnọdụ akụnụba. Ọ bụ kọmishọna na-ahụ maka nhazi ọnọdụ akụnụba na amụmụ ego ọrụ na steeti a bụ Nwaada Chiamaka Nnake kwupụtara nke a n'oge ọ na-atụwa n'ibe amụmụ ego ọrụ nke Anambra State nke afọ na-abịa abịa dịka aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo si wee dote n'ihu nke ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti ka ejike abana kọtọpụrụ gị akụkọ a. Ihe nlegara anya mmefu ego bụ nke dị ijeri narị naira abụọ na ihe ndị mara ya n'elu, ebe ego ndị banyere na ya ruru otu ijeri narị naira na ihe mara ya n'elu. Ego mmefu ndị dịburi na ya bụ ihe ruru ijeri narị naira 90. Dịka Nwaada Nnake si wee kọwaa, ego a ga-eji wee rụọ ọrụ na ya bụ ihe kpara pasentị 54, ebe ego ndị etinyere na ya kpara pasentị 35 n'ime ya bụ amụmụ ego. Ọ kọwara na ijeri narị naira 90 bụ ego mbite dị na ya bụ nke a ga-ebufezi n'afọ 2023 ka ọ na-ekwukwa okwu n'isiokwu ndị dị na ya bụ amụma nke 2023 n'ebe ọ gbasatara ụlọ ọrụ dịgasị iche iche na steeti a. Ya bụ kọmishọna kọwara na ministri na-ahụ maka omenala na ihe nlegara anya bụ nke ga-ewe ijeri naira 7 na ihe mara ya n'elu, ebe ministri agụmakwụkwọ ga-ewere ijeri naira 8 na ihe mara ya n'elu. Dịka gọọmenti nọ ugbu a na-agba mbọ ka akwalite agụmakwụkwọ. Abịakwa n'ebe o metụtara ahụike, ya bụ kọmishọna kwuru na amụmụ ego dị ijeri naira 6 na ihe mara ya n'elu bụ ihe a ga-etinye na ya, dịka ụlọ ọrụ na-akwụkwọ maka ọrụ bụ nke ga-ewe ijeri naira 2 maka idozigharị steeti a ka ọ bụrụ ebe a na-eme mmepụta pụrụ iche. Ịrụgharị okporo ụzọ ndị a rụbugoro nakwa ịrụ okporo ụzọ ọhụrụ bụ nke ga-ewe ijeri narị naira 70. Ministri na-ahụ maka ụmụ ntorobịa bụ nke ga-akwalite azụmahịa na mmụta bụ nke ga-ewekwa otu ijeri naira 4 na ihe mara ya n'elu bụ nke ewepụtara maka ministri na-ahụ maka ewumewu ụlọ na steeti a, nke gụnyekwara ebe obibi gọọmenti nakwa Commissioners Quarters. Nde narị naira 5 bụkwa nke ewepụtara maka ministri na-ahụ maka nchekwaba ime obodo, nke ga-enyere ha aka ịhụ na enwere ezi nchekwa nakwa igotekwe ụgbọala na akụrụngwa eji eme nchekwa. Ministri na-ahụ maka ọrụ ugbo bụ nke ga-ewe otu ijeri naira maka iji gote mkpụrụ akụkụ akị bekee nakwa akị. Kọmishọna na-ahụ maka mgbasa ozi Sapọl Nwosu, onye pres sekretari nke gọvanọ Maazị Christian Aburime na ndị ọzọ bụkwa ndị bịara na ya bụ mmemme.